Hello, beautiful family. How are you all doing? Thank you so dearly for always tuning in. I really appreciate. Today, the first time you are coming across us, so you are hearing this voice for the first time. We still remain Progress News and we give you all the latest updates. Remember, in this platform, we react to all videos and your opinion is highly needed. So sit back, watch this video, and I'll be right back. onweghị njiri bịa n'ụbọchị nke tata mana abịara m ka m wishie Biafrans all over the world happy new year. Wishie onye ọbụla biko ndị Biafra all over the world onwe ihe chọrọ ịrị unu mgbe ọbụla m na-ekwu maka Nigeria na South Africa. I'm talking about Igbos. ihe anyị dị n'obodo a adị 100% bi ndị Nigeria dị 100% bi South Africa. 90% bụ ndị Igbo na Africa. 90% bụ ndị Igbo. Then the remaining 10%, 7% bụ Yoruba, 3% bụ Hausa. Akwụna fọrọ Igbo nwe South Africa. So ọ ya kpatara okwu Nigeria. Okwu Nigeria kwuru maka ndị bi ebe a. Ịnụka mkpọrọ zoom ọnụ ndị Nigeria nke ndị oshi ndị dị corrupt mkpọ Nigeria ọ ndị bi South Africa and ndị Igbo kababụ. O ruru oge Buhari bịara obodo a ha na-achọ ka eme protest against the first time ọ bịara njọ because ihe ọbụla imere ihe ndị Igbo, ihe ọbụla imere Buhari against ndị Nigeria ọkwa onye Igbo ka imere ya until Prime Minister Simon Akpa na Biafra gọọmenti na-eze anyị o nwetacha ihe anyị na-achọ debe ihe niile. adịnụ magwu na Africa leaders ndu ha na-ede corrupt ha na-enyere onwe ha aka. So ihe ọbụla ị na-eme na Africa ị mara ka isi eme ịghọtago. Abụrụ abụ otu Kenya si were maazị Nnamdị ka ha ndị ya Nigeria over. So eji sense were so obodo mana emerenu emere na n'ụwa niile ndị Igbo bi America chere South Africa chere before ndị ọzọ ọgụnụ wee fụ na ọ bụrụ obere seat ka nọ n'elu ya. So nke a ka nchọ ka ndị Biafra all over the world buru ya eburu na ntị ha adị n'uche ha. Ife m ga-ekwu today aga m alike ọ bụrụ na ọ pe mpe make sure na ị gesịrị ya. O buo ibu make sure na ị gesịrị ya maka na ihe a bụ last day of 2023. Ọ dị very important. Ọ ihe nji wee dịrị esie ka akpa eze m achọghị m ị na-eyi akpa eze oge ọbụla mpụta ebe a ka mara m mba ihe niile nwere oge. So oge tata oge yiri akwa igwe pụta dresie ndị Igbo nsụba na bekee enwere ka m ga-esi tinye abata na Igbo o nwere maka na at the end of the day okwu niile ga-alakwa n'Igbo maka na asị igwe ekwesịrị ị na-asụ n'Igbo maka na nna anyị ha gara asụ Igbo. China na-asụ be ha, Russia na-asụ be ha, Finland na-asụ be ha, France na-asụ be ha, Germany na-asụ be ha, Austria na-asụ be ha, Israel na-asụ be ha, Iran na-asụ be ha. Ọ bụzi nsụsụ Igbo nke be nna m ọ bụghị abana m agara akwụkwọ agaghị m akwụkwọ mana nna m sụmụsụba Igbo asa eze ekelegwa m ọnụ. So ana m achọ ibido ugbu a ụnụ hụra akụfe njiwe ntụ nnukwu ya ka karịa ka bụ ihe ga-eji fe onye pịarịa otu ihe nọ n'ime ya ịpịarịa pịatụrụ ya na. So for not wasting your time, I'm here to wish South African government happy new year. This is the king of Nigeria. Maka na ndị South Africa maara anyị asị ndị Nigeria for now. So ha maara m as eze ndị Nigeria. So ka ha mara onye na-ebunu. So ka onye Biafra ọbara ka ọ ghara eche na uche mmadụ na uche m dị ya karịa gị nwa. So I'm here to wish President Ramaphosa happy new year. Bekitele, Minister of Police, happy new year. Minister of Home Affairs, happy new year. ANC government, happy new year. I wish you people long life. You will be alive to enter 2024. That is what makes me to come here. All the people who planning evil against South African government, all the people who planning evil against ANC, will never survive it. ANC will continue to rule South Africa. I'm saying it again.
Whether you go out from ANC and create another party, our forefathers, our ancestors say, I should tell ANC, do not be afraid. Put your house in order. You will rule South Africa in the next 150 years. Go and write it in your diary. Other people can have power. What we'll be hearing after election 2024, I nearly won. But at the end of the day, ANC will win the election, free and fair. I wish you Happy New Year, ANC. I wish all Nigerian government officials in South Africa. I wish all Nigerians that are living in South Africa Happy New Year. It shall be well with you. Wherever you are, hearing the voice of Paramount King of Nigeria, Paramount King of Igbos, King of Nigeria, Ezendi Igbo, Obi of Biafra, Obi of Biafra land. I wish all of you Happy New Year, wherever you are hearing from me. May God protect you. Those who travel for holiday, when you are coming back, you will come back to South Africa in peace. Because all of you travel in peace when you are coming back. Because I know road is hot now, today. But nobody will die. I command accident to stop. I remove anything that will cause accident. In the name of our forefathers. In the name of our God in heaven. There will be no accident. Everybody will come back in peace and go to work after holiday. You are hearing the voice of a King of Nigeria. I say South Africa, wherever you travel for this holiday, you will come back in peace and meet your family in peace and meet your work in peace. No road will drink your blood. No road will drink your blood because I have commanded every evil spirit to move away on the road that kings are talking. And instead of my word to drop on the ground, God will defend it. That is what people does not know. Bible say, do not touch my anointed king and do no harm to my prophet. So, king is first, and the king is ruling the world. As a king, I say, every demonic power from ocean, from the land, from air, anywhere, to cause accidents for people going back home for holiday, I say, move away. Holy Ghost fire, backfire you. They shall go in peace. They shall go home in peace. They shall go home in peace. They shall go home in peace and resume their work, the day of their work. But please, do not touch that lion that's sleeping and ask him whether he's dead or is alive. Lion is not dead. He's alive. God bless you. Is our Igbo adage. Do not touch sleeping lion and ask him whether he's alive or is dead. He's not dead, he's alive. This proverb belongs to South Africa. And they are hearing this word from the voice of a king. Shall be well with all the government officials of South Africa and all the government of Nigeria living in South Africa and all Nigerians living in South Africa. We will be alive enter 2024. He said. Now, Yanjiri Bia, sometimes ndị Biafra amara na autopilot mara bụ autopilot IPOP Biafra anyị nwa bụ ya Simon akpọ chief commander of Biafra IPOP Biafra mmadụ ewuteghị n'anya ụfụ mmadụ eweteghị n'iwe ị na-ewe iwe na-ewe anya ụfụ na Biafra bụ chief commander in chief of Biafra Armed Forces were kwa nazere mmiri egbe eluigwe wepụkwe ndụ anyị Igbo wepụkwe ndụ ise ihe njiri bịa bụ maka na abịara m ka anyị cross over, so I want to make a few speech of crossover and to advise every Nigerian that living in South Africa. Are you Nigerian that living in South Africa, are you doing human trafficking? Are you a drug dealer? Are you a killer? Are you a rapist? When I'm talking about Nigeria, I'm talking about other both South Africa, Zimbabwe, Mozambique, Tanzania, Gambia, Namibia, Botswana, all of you, Lesotho, Swaz.
I'm calling all of you. If you are doing all this thing I mentioned, please stop it. 2024. Abide the law of South Africa. Respect the law of South Africa. Stop selling drugs. Drugs is a poison. It kills. Stop human trafficking. Stop abusing for women and children. You don't supposed to lay a hand on your wife or your fiance. It's very, very bad. This is what makes me to come today to advise you before crossing over. Genuine business is very good. Look for something to do. There's a lot of things that you will do in South Africa that will give you money. The only thing that we will never tolerate intimidation of those who do genuine business. As long as you are doing genuine business, stand on the truth, stand firm, stand with your faith. Nothing will happen to you. Law will take its course. I advise every foreign national living in South Africa. Are you living in South Africa illegal? Please go and renew your paper. You don't live in somebody's country without document. It's against the law. Some of them who are ruling South Africa today wake up and grow up and meet the law. And the law is there. So why are you sneaking inside South Africa without a document? Go and fix your paper. Go and fix your paper. And if a country asks you to go, you go to your father's land. It's not an abomination that country asks you to go to your father's land because you don't have a paper. South Africa are not chasing anybody. South Africa are not a xenophobia. What South Africa is saying, go and fix your document. Put it in order so that they will record you. If you are a criminal, you will be easy to be found where you are. So go and fix your document. If you're a Nigerian, in this thing I'm saying, if you're a Nigerian, your document is not okay, go and fix your document. Zimbabwe, go and fix your document. Mozambique, go and fix your document. Zambia, go and fix your document. Botswana, go and fix your document. Lesotho, go and fix your document. Swaz, go and fix your document. Tanzania, go and fix your document. Congolese, go and fix your document. Angola, go and fix your document. Burundi, Rwanda, go and fix your document before you can be able to stay in South Africa and be free. Because sometimes some people say they bought a house. You ask them, how did you buy a house? When you know that he does not have, either he or she does not have document show that he qualified to live in South Africa, talk less of buying property. That property doesn't belong to you. It belongs to South Africa. You can't be illegal immigrant and go and buy property. If I get you, because I'm against all these things I'm saying, so that don't think I don't need to beat you. I just pick up phone and call police or immigration to come and pick you up because you are illegal immigrant in the land of South Africa. Why I'm giving you this advice, I know how I suffer before I become citizen of South Africa, before my children become South Africa, including my wife. So respect yourself. Help Nigerian government officials if you don't have government. You must help Nigerian government officials if you don't have government, if you don't have document to live in South Africa. Because you can't continue hiding. If you're hiding, one day police will see you. Even ordinary security can arrest you, hand you over to police. That is why I'm telling one of our brother in South Africa, don't take law into your hand. I don't want to mention name because I'm crossing over. I'm talking like a king and I'm giving advice. I'm not here to fight anybody. I'm here with happiness. That's why I told one of our South African brother, when you arrest people who are doing evil, committing evil, or illegal immigrant, drug, human trafficking, other anything that is against the law of South Africa, please don't be hesitant to take such person to Nigeria, to the South African police, and the police will charge the person to court. The court of South Africa have judge, have final say.
in any matter, in any case. Don't take law into your hand. You know, there's a time one person just went and carried Zama to come and intimidate a king. He said, "You king, I will kill you because you talk to you. That's how you say something, and that thing is like you are telling me." I command them to sweep. They dropped their gun, everything, and started sweeping because that's what make me a king. I went and sleep. In the morning, I called police. Police come and arrest them and take their gun. I give them one slap to wake them, to bring them back normal, to make them to be normal. They say, am I sweeping? I laugh. So threaten a king, he will help you rather than you destroy yourself, because I am anointed king. That one is one. May God bless every foreigners that are living in South Africa, so that we will change and repent and do the needful and do what the law says. When you are doing what law says, you are respecting God. Not when pastor preaching for you, duping you, because you know that most of these days we have a lot of fake pastors, a lot of fake prophets. We forget our saints. Our forefathers are sent. Our ancestors are sent. You will never write them off. So God bless you. Our ancestors is telling me that I should switch on and speak our heavenly language, means our ancestors' language. But I am wishing everybody Happy New Year. God bless you. Whatever you're looking for, you will get it next year. If you didn't make money this year, you will make money next year. If you didn't get a job this year, you will get a job next year. God will promote South African government to do well next year. They will create jobs. They will build factories. They will build a lot of things to create jobs. But remember, South African government just come out from COVID-19. From COVID-19, some people went to people's shop and looted. From looting, all these things is what bring both load shedding and this. Your government are not stealing. Your government is a good government. The NC-led government is a good government. You must praise them. Praise your president, President Sri Ramaphosa. Congratulations for your good work and your cabinet. I thank you. Even the Igwilo ụbọchị nke taata bụ o nwere news m gere ịma nna arahụ ụra ana m ege news Biafra, ana m ege Simon akpa na Biafra gọọmenti na-eze anyị na media tin ya amụrụ m anya, ana m ege ya onye be nnogo ọbụla ọ na-achụgharị na fon. Amara m ihe ọzọ a na-eme n'ụwa na-abụrụ ige news. Ọ ya kpatara iwọchị ebe m kụrụ aka na ihe Simon akpa kwuru yesterday. Ị ga-asị nwoke nke ọ na-arahụ ụra. Because of it, abụrụgo m eze ndị Igbo bụ na South Africa ka ọ dị. Because of ana m agwụ eziokwu, ana m agwụ na eziokwu, asụọrọ m ọfọ mana ihe mbụ bụ obi of Biafra. Ọ bụrụkwa ihe a na-enwe tọrọmọs adịghị ọ ya kọsụrụ tọrọmọs mụnwa na-achị the whole South Africa. South Africa dị 9 provinces. Ịma enwere ka 9 provinces eketekwa into 20 ofu. Mana ọ mụ na-achị ndị Igbo niile na ndị Nigeria na ndị Hausa bienu. Mazi ekwusie maka Biafra mụ abụ obi Biafra and ọ dịgo registered. Eregistago na mụ registago n'ihe. Agbago m ndị siasị na Nigeria ha regista ya. Gwa ndị nna ha ọmụ abụ obi of Biafra land. Etikwe na isi, iti isi, igbuchapụ gị n'ezinụlọ gị. Ọmụ obi of Biafra. Adị mara onye mụ kwesịrị ịza na enyi dị ka ese na ị na-aza adị m azọ Ikemba, adị m azọ Hamadike. Ije eje were afọ onye ọzọ. Ihe m bụ obi of Biafra because a batara ọchịchị abụkwa na eje enwe eze steeti ọzọ dị iche iche, mana unu nọkọcha a ga-enwerịrị obi of Biafra. Otu etiri nwe Caliphate of Boko Haram na ndị otu ha, otu ọ ga-esi enwe obi of Biafra and enwego ọmụnwa ka nkụchapụ ndị obi ọjọọ, ndị ajọ mmụọ, ndị ajọ mmadụ, ndị sị na m agaghị abụ obi Biafra. Werekwe na alazere mmiri kpọkpọjikwe unu ụkwụ, ọnụ jijikwu ya dakwa ogbu, anụ jiri efu m ọ na-ewu unu iwe. Werekwe na alazere mmiri tụọnụ m obi of Biafra. Biafra niile
autopilot media team wesara ozi a ọmụ bụ Obi of Biafra adịba ezo ezo ihe mbụ bụ ọkụkọ ọcha adịghị ezo ezo n'ọhịa ojii mgbe ọ bụla ịba n'ime ọhịa ojii ife ị ga-afụ ọkụkọ ọcha ife ị ga-afụ ya ka o si dị na Obi of Biafra na-achọ ịgwa gị ihe ọbụla m na-ekwu na my own suggestion na my own okwu ihe m na-achọ ikwu taa bụ achọrọ m ikwu maka ihe data military soja nke Yoruba na-ekwu ike agwụ na Musa Simon aba emerụwana ya ahụ obebido n'akwa becha sise o tere je nara bribe nakpu egbuchasị ndị mmadụ n'ugwu Hausa aka na-eme Biafra adachikwu onye Benue steeti ike egwu ya ọ na-awụzikwa onye Yoruba ka anyị ga-ezemekwazi nwa ọbansị onye ka ọ bụ eziokwu dị n'ime ya bụ onwe onye ama history of Nigeria during the time of Ojukwu e nwere ndị agha Yoruba sị ka ha join Ojukwu ka anụ ọgụ o nwere mgbe prime minister Simon Akpara bụ Obiakwute ka ọ bụ ọsọ ọzọ take over ma Lagos everything obidokwe ihe ndị chameleon ndị Hausa ma take over gbuo ya ọ bụrụ na agụ ilo nsi gere Ojukwu ntị amara egbu ya nye ejere ala Yoruba eme ọ na-aṅụ oke nkwụ ya echebe ka ọ ṅụọ nkwụ anaghị ebe nkwụ ya na ebiri m ịbara ama m ebe egburu ya premier hotel dibike ife hotel Obuka nna Yoruba agwụrụ emekakwa anyị okere ga anyị rụọrọ onwe ala Yoruba Ojukwu wepụtara Awolowo ka a ghara ịchaji treason ọrọchie ozugbo ihe o ji kele Ojukwu uwe ije bụrụ finance secretary to Gowon achọwa onye gburu 3.5 million na Biafra land Awolowo ọtụtụ arụsị nyere anyị 20 pounds Maazị Simon Akpa prime minister otu anyị si na ihe etiri Nigeria with passion ka ndị ihe etie ndị ofe mmanụ with passion onwe ihe ji eme ihe ndị agwaghị okwu abụra m apart from the history ebiri mbijuo afọ wherever you are Yoruba ewa jeki nsọ ọrọgidini fún mo nsọ ọrọgidini sogboni mo fẹ́ sọ ọrọgidi ekwetara m na that alliance a na-aside with Yoruba oge iji eme maka the end of the day ha ji ebetray awụ n'uche nke m uche onye adịghị njọ n'uche nke m I will prefer media team kọtụrụkwa vida dịka Simon Akpa na-ekwu n'eze Obi of Biafra na-ekwu unu kọtụrụ unu send it out n'echiche nke m onwe ihe ha ji alliance ndị Yoruba eme maka na chameleon all of them bụ let me tell you do you know since I came to South Africa since I've been here in South Africa that is why I say every Yoruba listen to me taking sorrow gidi fún yín sọgbọn since I came to South Africa I have been working with ambassadors from since the Benin Embassy of Nigeria in South Africa. I have been working with them up to today. I'm the founder of Nigerian community South Africa. Ebe ndị Igbo ka na-eje anara akwụkwọ ha anyị nwe Biafra ya akwụsị. No Igbo man, no Hausa man or persons who write petition, nothing you will do that will favor Yoruba people who are living in South Africa will like it. They write petition. They write petition against the Adetunji. Yes, Adetunji. They write petition against the Bengashir. They write petition against Ojobunike Goabo. It's just another matter. Manabino Goabo. They write a petition against Ajurokeke. They write petition against Okamuche. Nke ahụ na-akpọ isi guzoro secretary of organization. They are not writing petition against only whether you are Igbo or from Calabar or from North, but they will make sure they write petition against you. I don't know. And the worst that after writing a petition against these Nigerian government officials,
when they are being transferred to other country, they become ambassador. I call them, you follow my brother, my fellows, Yorubas. Why every time you must write a petition against this Nigerian government officials? Because I vow I can never write petition because there's no need. These people are not living here. How years, 2 years, 3 years, 4 years, some even 6 months, some even 3 months. Why are you writing a petition? Are you not tired of this petition? We had election few months, it's not up to 2 months or whatever. They will still write a petition against Nigerian government officials here. The way they like petition, whether they are brother, whether they are not brother, whether they are sister, whether they are not sister, they love petition. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share, and subscribe. Thank you, and bye-bye.